Igbo n'aka onye irite wite ụmụ agbara vania na-abụ ji wee bịa ụwa, ụmụ agbara 6 tielu ya bụ nne m, ọ bụrụ 7. O si na alụsị Ogwugwu Ide segote ọgbọsọ ọkụ ya anya. O nwere ọkụ o ji abụ ụzọ ọgbọsọ ya bụ ọkụ n'iru mmiri. O jevezi ebe ọzọ emena omeli ngala, jeve ebe nwa ya, maka na ya bụ eke bụ ibe na-ebute egwu ahụ, maka na mmiri si n'isi wee gbalụọ oluo n'ọdụdụ n'ọnya bụ eke ahụ bụ ihe na-ebute egwu ahụ. Olusi ebe nna m ọzọ emene, oje ebe na ọ dọbara mmiri inu, ọ kụọ ikpo. Nna m ọzọ emene kwagwụzie okeli ya anaba maọbụ okeli ya apụ apụ, ọ tụọ anya nzu. So ọ tụsịa ya nzu mgbe ka egwu na ya esegotezi na arụ ya. So nne m Igbo n'aka wee neketa anya eke na neketa anya anya ndị mmụọ ọbụna nna m ọzọ eme na a na-anụ ozi ive mgbe na a na-agwa gị ive enwe. Nna m ọzọ eme na anụgo nwaanyị, mụta nwa, ma ọ na-anụrụ ive ma ya bụ eke Igbo n'aka. Ọ vụrọ onye ya anọchi anya egwu uni ma o tisi egwu uni. O wee neketa anya na nna m anaghịzi anụ ive, wee pụta ovu mgbọsị. Ọ bụrụ na ya bụ eke gbogote si n'alụsị Ogwugwu Ide gbogote, ọ tụsịa ya nzu ekeni chili ụmụ ọgbanje vania na-abụ ji wee bịa ụwa agbara 6, chili a tinye nna m ọzọ emene. Ya mere na ị na-ekili nna m ọzọ emene, ọ na-egbuke egbuke, maka na ọ masịrị mma nwoke ike. Ọ chịrịzi ụmụ ọgbanje ọchinye. O wee lute ovu mgbọsị, nna m ọzọ emere wee sị na ọ jeko na ụmụ eze dachala ka o jee egwu ọnwa n'ikwu nni enye nwa driver ya. Wee buru moto bulie wee jewe lusie n'ezi achala. O nwere ezi gala achala, nwee ezi gala Amanuke Okpodu bụ ikwu nne m. Wee lusie ebe ahụ, va wee kwụsị, va wee na-anụ enu ụda egwu ka ọ na-akụ na Amanuke. Ọzọ emere wee sị nwa driver ya kwụsị, kedu ụda egwu na-akụ ive enwe, na onye na-eti egwu nwe na-etikwenu nnekwute egwu, na onye na-eti egwu nwe bụ nnekwute onye egwu. Wee sị nwa driver ya kwụsị, ya doke n'iru ka ha luke n'ebe egwu nwe na-akpọ ive enwe. Fa wee jebe lusie, ọ bụrụ na be ikwu nne m na Amanuke ka ya bụ egwu na-akụ, be Nwankwọ Ụwalụ. O wee lusie, wee nweba mmanya. Ịmago na ịhụnanya ndị egwu wụlụ onwebe onye mmanya nabata ya, wee nwewe obi aṅụrị. Nna m ọzọ mere nwụcha mmanya, zụwa ọkịka ada Nwankwọ Ụwalụ benze wee chabịa n'anya wụ nne m ibe ahụ ka ha dị wee kwụọ mkpụrụ na-eche nwa Igbo egwu na wee lute m aka tata. To all my brothers in America, Europe, Asia, Africa, and across the globe. Chetakwa na akụ ruo ụlọ, amala onye kpatara ya. Think home, think Pine Leaf Estate and Properties Limited. Ọkwa n'ife ifele na inwela na be nna ya. Secure a land and secure your future with Pine Leaf Estate and Properties Limited. Daalụ. Ụfọdụ nwere ike na-ege ntị na-asị ọ bụsịkwa m na-eche nwa Igbo ka mụ na ya nọ ebefe a gaa n'iru. Just meela anyị obele ife azị onye egwu ekpili ka fọmakọrọ na mụ na onye egwu ekpili nọ. Biko, just nye anyị obele ịchaka na n'onu ka fafụkọ na ọ na-eme. Gaa n'iru. Yenu ụwa bụ eme ka o si ebu n'egeli chikwu, enu ụwa bụ eme ka o si ebu n'egeli chikwu kelu ụwa odogwu ego ọmabo ọkanga.